Eku musino ya dolo ife ni na lolo na mma. Ise. Dolo ibe na muna bado na mma na mma. Ise. Dolo ibe na muna baso na club ana agbo monesta na mma. Ise. Dolo family mu na mma. Ise. Dolo nyobura na ebe na mma. Ise. Ta ka anyị na-agbapụ awele awa anyị na-agbapụ tata bụ maka favor, good luck, long life and prosperity. Ise. Awele aba anyị na-agbapụ bụ ka next year wee ka this year mma. Ise. Anyị ekwurokwa na this year adịrọ mma o, this year dịkwa mma maka na onwe ndị nwa anwụ, nwa ndị gbaji okwu, nwa ndị nọ n'ụlọ ọgwụ. Na this year makwa mma mana ibe anyị na-ekwu bụ ka ọ gịrịga nwaanyị karịa ụdị aba anyị ji wee dị. Ise. Na obere ego ezuru oriri ibe anyị chọrọ bụ nnekwu ego. Eke na-enye bi mmadụ. Ọ ebe anyị chọrọ. Okwu si na next year aka this year mma ụdị ahụ kwuru ka ọ ya adọ emekwa. Oh yeah, man. Bible akwụkwọ ọgwụ bụ ihe ife bụ n'obi anyị ka ihe eme. Ibe anyị na-ayọ bụ ka ọ dị mma ọchị ka ogbu anyị ka ogbu onwe ya. Mana na ọzọ mana ọzọ ga-ana ife ọma ka anyị na-anya ife dị mma mere anyị. Onye chebe ihe ọjọọ n'isi anyị ife ọjọọ ji eme eme. Ọ dị n'ọfọ. Ọ dịrị anyị mma. Na-ete na orie ma akwụ na nkwọ. Ibe anyị tii n'ọgwụ jee n'elu ga-ekwuba okwu. Na ọ ka ọ dị mma ka anyị kwuo ozi ezi anwụrụ ọkụ ya ruru n'igwe ntị. Ise. Ka anyị gọọ n'eto ka anyị gọọ n'ole ka anyị gọọ n'ole ka anyị gọọ na ụgbọ chukwu elu bụ ahụ ibe dị n'elu bụkọ bụ ọgụ ọ ibe nkwụ ibe. Dibia. Moyo ba dibia. Ezi kwa kwa kitu kwa nini? Okay. Agogole. Ezi tibego. Bishop ndo. Let. Yeah, come and drink and eat and go. Okay, yeah. Sini mepere ụmụ ụzọ nweta shop ma ife ọbụla na-enye gị 20%. Make 20% ọ ya bụ 20%. Adọrọ gị arụ n'azụ nwa skip afia m zụrụ arụ na biznes m gaba ọkafe ka ọzụba arụ 2024 ya bụrụ mpe ọganihu ezigbo ego ya abụrụ mpe na mmeso na ndụ Bịa. Ise.
ọkwa ụzọ ka m na-awaye n'isi gị wee kwụsị na adịrị gị mma echụba echụta ịgbaba ịgbaruo achọ ka ugbo ga-ekwu onwe ya na mụ kwụsị na onye ọbụla bịa be m ga-ebido fụ ife ọma ọ nke ịbịa be nke ibido fụ ife ọma nya ma iji wee bịa ekene tata ka ọrịa wee kwụsị na nke ka nke a yara eme ọ ife ndụ chọọ ya ka nna agwa gị na mụ dị chọọ ya na adịrị gị mma gadelu ni aboshi kango na nkwọ anya na ụbọchị na anọbụ na ike nga ndị eme dibia biko tinye aka ka ọ dị mma jee gboo ọgwụ jee gboo mba iwe onye nwere ka o ji a n'aka ọgwụ onye eji ebute ego ego zuru oriri dibia dibia Isso. Dibia. Isso. Adụlụ onye ọbụla na mma ọ bụrụkwa na ị chọọ ka emekwalụ ekpere na ego gị erunwu mana ụkwụ gị ama nlunwu Isoeeeee aka nọmba Chidozie Nwangwu Akwa Okuko Tiwara Aki ọ bụrụ na ego gị erunwu mana ụkwụ gị ama nlunwu mana ị chọkwa ka ekpere gị ekpere ka afa gị dị na end of the year prayer ihe bụ aka nọmba for anything ihe eji wee kwado ka ekpelu gị ekpere n'iru mmụọ ide afa gị dee surname gị send code na WhatsApp nọmba